Ọmụgwọ bụ omenala Igbo jezuru ala Igbo niile ọnụ. Ọ bụ omenala eji egosi ọmụmụ maka na nwaanyị ga-ebu afọ ime ọnwa 9. Ọ bụrụ na ọ mụtuo ya, ọṅụ eju ebe niile. Di ya ga-ezigara nne nwunye ya ozi wee gwa ya na nwunye ya amụtuola nwa. Nne nwunye ya ga-akwado ọmụgwọ maka na ọ bụ ọrụ dịịrị nne nwaanyị ịbịa lee nwa ya ọmụgwọ. Ọ bụ oke ndị nne, ọ bụ oke nwaanyị mụtara nwa ịbịa lee nwa ya ọmụgwọ. Ọ bụ ebe ahụ ka nwaanyị mụrụ nwa, nne mụrụ nwa ji eketa oke n'isi nwa nwaanyị ọ mụrụ maọbụ isi nwa nwoke ọ mụrụ. Soro m ka anyị leba anya na mmemme n'oge ọmụgwọ. Ndewonu.